gaziri m n'ebe ọ bụ na nsi wee nene n'anyị biko achọrọ m ka ị nenegodi this video because amara m ihe m ga-ekwu na this video enwere m because ndị be anyị bụ ihe na-eme owo ha ifu ndị be anyị ha gbabi ihe na-eme owo ha ihe a na-afere mmadụ n'efere mba ụwa everybody feel like no so ofu eko na-emetu. It's going to touch all of us one by one. Nene this video echefukwana ka subscribe or comment ma share ya gaziri m. Ekenekwa gị bụ ndị mana ege m ntị n'ụbọchị nke taata. Enwere ihe na-etrend na social media dị izu ụka anụ nwaanyị nọ na ya yọnata so nwere na-etrend na don't know onwe ndị na-asị na the boy abịara ọza ya, ndị na-asị na abịa aza ya, ndị mmadụ na-epush narrative, ndị former church ya na-epush narrative, but that is not our problem and that is not my problem. The problem is enwe some of the things na-eme some of our people that na you guys onye unu ọbụla unu hate unu chọkwa unu kwatuo ya n'ọbụla unu hate unu chọkwa unu kwatuo ya ketu unu epost ego foto na the guy JTB Joshua na melon and so JTB Joshua church gịnị ya eme o JTB Joshua church gịnị ya eme o so na ọ bụ member TB Joshua kwa the same person nwụrụ anwụ anyị niile ji wee ndị niile gbakọsịrị awọ minus me say akwa ezigbo mmadụ ebe ọ na-afọli asị na is one of the best preacher Nigeria has ever had na ndị rock and ọzọ ketu na-epost ego narrative na the guy je church TB Joshua and so the but that's not why I'm here. I'm here to address the Reverend Father. The Reverend Father I told the people from beginning that these people who na for support, they don't like you. They are just following you because now you are fighting somebody they don't like. It is as simple as that. Your enemy is their enemy, so they will join hands together for you. Not that they like you, they don't like you. Gini menjiwe kwea enwere ihe na-trending ya na nwatakịrị nwa onye oche emere sent ndị bai wee kpọrọ ndị fada Nigerians n'ọnụ wee kpọrọ ha n'ọnụ. Enwere one post Fada Ebubedike me that got my attention. Guarantee also beautification and canonization is not like umunna election. Election, the church has procedures on this regard. From those acting about blessed Iwenetans, na question the by na kwesịrị ime Iwenetans sent before this boy. Na gịnị ma emebere Iwenetans sent no maka na ọ bụ onye ojii no maka na ọ bụ onye nka iwe na-ajụ onye amakwa ihe. Iwenetans nọkwa obodo ebe ọ nọ nwa enie ya. It was verified dear and his Ebenilia and some of the miracles and the things associated to that environment according to the story we had growing up. As in Ebon no we here no eme ihe rịba ama dị iche iche ndị be anyị nyegide nsogbu Iwenetans. From the history I read small, I think he was brought home in 1988 or so. I don't know. Amarom the date, but it has been long. I came in, I ate on them na no makia. Kede kunu siweje bulu onye no ebono, and miracles have been recorded about him. Unusigidon ubunati ya Nigeria. Kizuku nuchoka ndocha siwebe verify ya. Weme ya sent. Ayaba play ni si obodo Igbo bia here baby ya sent. Gekwana ntikono ni he Ebubedike could that's when you use this statement to use gekwana ntikono no. Or say for those asking about blessed Iwenetans, he is not yet colonized because of the final steps verification for a second miracle attributed to his intercession. A second miracle kahana acho that I record saying that this miracle comes from using Iwenetans. That if this miracle will be verified, that is when his procession of making him a saint. If we got greediness, unuje bulu onye n'obodo oyibo
bunati ya. Enwere fada na-aka mas, o nwere m chọrọ ikwu, o nwere fada na-aka mas nkịta solie. Mago ti mere obodo oyibo nkịta solie jecha mana altar na chiata dị nkịta agbọrọ kpam omero noise. Kpọrọ nkịta ahụ kpọnata ya Nigeria. Data nkịta ahụ data eku ka ahụ nufu na da video. Kpọrọ na ya kpọnata ya Nigeria, automatically nkịta ahụ agọba ala. Ọ kata na-ajụ onwe m, or is it that na weather? Ka o nwere ihe dị n'ikuku ya once land ha na airport, the thing automatically colonize ya gị into behaving like the people where you came into. Onye Nigeria na-agbafe traffic light no Nigeria, ojo obodo Igbo, he dare not try it. He dare not try it despite his fame and his money. Mana ebe akịta mmadụ yibu convoy na-agba without plate number, nyada moto tili ole ya dono ya na-agba one way. Once obu hilos with two more people na ya, o ya agafe traffic light onwe ha ya men. Let him go there and try it n'obodo Igbo. Unu bulu that iwe netansi happen at Nigeria. Now, always it is still pending in the Vatican. Once that is approved, canonization could proceed. So when you pray for an impossible situation, pray for or through the intercession of Blessed Iwene Tansi. Also, if you have anyone in your family who led a precious life, bring forward a comprehensive data of that person to your parish priest. We will in turn send it to the dicenary for the cost of sent through the diocese secretaries, and the process of him or her colonization will begin immediately. In other words, obodo so si when atans nanda hana se nandin nanna ha bilezi bondo nandin nanna ha bilezi bondo gini me na gi wetekwa afa ha ka e wee gini ka e verify ya mana ha eme gini na ha bilezi bondo, so that na ha nwakwu should be made saint as well. Atago, that is why Bible ji say that na enwe Bible verse that say that even the dead receive tithe. Why Bible kwu o say that even the dead receive tithe. Ọ dị na Bible. Na atago na Bible. Or in Hebrews chapter 7 verse 8, or say in the course of the Levite mortal men collect tenth. And the mother will look tight on their own. So what else do you need? For the Ebubedike we ko wacha this in the Bible did ya no ka making ka hadali tabwe. Now, nezi here got to my attention. Only here enwere ihe ndị fada nwa ya bụ ha na-epu sometimes ha mara na ndị mmadụ na afịa. Then Father Angelo ndị otu ma je donate ire mata ya asa ego mgbe ahụ wee sị gịnị wee bịa na the place wee sị the cost of colonization is between $500,000 to $750,000. Or say the one or group who initiated the colonization process will first of all raise the fund. Oihoku. Ni choke eme Blessed Iwene Tansi sent. Nekwa na anya nekwa ya course. Then at the end of the day, the same Father Angelo made that post again 13 hours mgbe few hours later or na his page again or say our African ancestors did so much for us. We need to honor and celebrate them so that our days will be long. Onya na-ekwu ihe a o need akwe for some of this ndị Father need ha need ka ha nata. Let them come back. In obodo oyibo na preach your ancestors. In a serve na Rome, you're a Roman Catholic Church, bound by the Roman law and the law of the church you are serving. So everybody like that, come back home, you see white again. You see white again, you bulu no jina kai. We preach with this type of message. We preach this type of message, you know, preach. Because Hamazimi haya bonka. So na fugo na Ebukubi is not the problem. That is why Njiweku from beginning I said it clearly that na unafugo kosiade. Ebukubi is not the problem. The problem is they hated Ebukubi
to the extent that how you team up with his priest in order to make sure that fight could be not that they like you as a priest or they value your what you are doing as a Christian. How again a Christianity but scam. The person who's again a Christianity but scam, we are team up with you, we are to another Christian, knowing fully well that you yourself is a Christian. What does that message tells you in your head? On a wagon on a like you know. Just that you should begin very careful. For the father na drag in a comment section na nande ekwesiri ime onye Igbo sent ekwesiri ime onye Igbo sent. If you gonna these people don't even care about the church. They don't care. So if you people will know the right message to be preaching, preach the right message. Leave Ebuku be alone. He's never your problem. He is never your problem. The problem is because of Ihunu na fight here. That is why look at your people who a voice. That in the Bible says when the king saw that what they did pleases the people, the Bible said he stretched up his hand and took Peter. Onye na agba mba ka ekwatu ebo nwanne gị. Once they succeed, they will come for you. But then why are they go get too late? The reason some of these people can name one on the social media is because people like us are still here for the time being. If not, some of you people are on social media hapolo higher. Higher only akwapugo hapolo higher. But instead of doing the right thing, feel no ebe na anu ogo. Ebe na anu nkanko ogo. Go choose. Continue. Now let this one stand as a lesson for you people. Continue. Let her go. In the voice of Munye Jonathan Ossi. Continue.